Ụwa na-agbanwe, ihe ọhụrụ na-abịa, ihe dị iche iche na-abata, mana gị onwe gị echere eze agbanwe agbanwe, iche na egwu Chukwu. Enweghị ọtụtụ okwu dị na ya, mana ihe ga-eme gị bụ mkpụrụ okwu abụọ a ndị bekee na-akpọ "left behind". O doro m anya na ị ghọtara ya. Mkpụrụ okwu ndị ahụ kọwara gị ọfụma. Makwa ugboro abụọ ebe ya tata ma nchekwanụ gị ara. Otu okwu na-ezu onye maara ihe, n'ihi maka onye meri ka ofe rọrọ arọ na-ezuru onye. Obi Igbo, ekele m unu. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwenụ. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.